Ọ ka pụọ n'ezi. Ọkwa mmadụ nọ n'ime ya taa. Onye mmadụ ga-emepụta ọbanye n'ime ihe a. Ihe emere one or two things ibe omenala wee baa n'ime. Mmadụ anaghị anọkọta baa n'ime.